on the beat. Subscribe to Facebook TV. Ayo. Otiegu monyo bu ebenese. Imakwa. Oke-Ite. Some people can eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi Oke-Ite fa pala ego mmabute. Some people can eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi Oke-Ite fa pala ego mmabute. Ayiye okoko ayiye okoko ọbụ ego ọbụ ego Oke-Ite nne na-ewu Oke-Ite agbakwala ọbụ ego ọbụ ego Oke-Ite nne na-ewu nwa m ị ga-egbukọ onwe ya. Some no one walk, but they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, wiki money. Some no one walk, but they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, wiki money. Just because say you want hammer, buy Benz, chop some American dollar. That's why you want to commit murder. My brother, remember law of karma. Them said what big man can do, small boy go fit do am. Whatever big woman can do, small girl go fit do am. Unu wetila kapanye n'ogwu che na mgbada ga-akwụ ụgwọ. Malụ na ibulu chi bụ ụzọ n'elu ụwa. Gbagbu onwe gị n'ọsọ maka ịchụba ego nwa n'ike. Oyimiga na n'ike o ji nwayọ ada alụ arụ. Inwe ndidi nweta ife dị mma Some people can eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi Oke-Ite fa pala ego mmabute. Na ụfọdụ ka na-eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi Oke-Ite fa pala ego mmabute. Ayiye okoko ayiye okoko ọbụ ego ọbụ ego Oke-Ite nne na-ewu Oke-Ite agbakwala ọbụ ego ego na-ada n'elu Oke-Ite nne na-ewu nwa m ị ga-egbukọ onwe n'enunu ndị Igbo be anyị ndị Igbo be anyị na-achụ nnekwu ego, anyị na-agba nnekwu mbọ. Ife ji malụ ndị Igbo na-agba ogbo. Igbo dị hard working bọyị anyị gbalị gbogbo. Anyị adabazi bọyị nka na ụzụ anyị kpụrụ gbogbo. Anyị adabụzi nka na ụzụ azụmahịa eji wee malụ ndị Igbo. Mmadụ na-eka n'azụ akwụkwọ anyị na-agụ na gbogbo. Anyị ada ejezi akwụkwọ amamihe Chukwu nyelu ndị Igbo ka anyị ji emezi mpụ asị na mgbada ga-akwụ ụgwọ na mgbada ga-akwụ ụgwọ. Ọlụ ugbo anyị na-alụ n'obodo anyị mmadụ na-eka na-alụwo
ọlụ aka anyị na-alụ n'obodo anyị mmadụ one ka na-alụ anyị na-agbozi oke ite ndị Igbo na-agbozi oke ite ụfọdụ dibịa emegalụ ụfọdụ dibịa emego mpụ ịma na mekaniki ekwere ka amalụ ndị bụ ndị ala tupu agbọbalụ ego ka ite nwa okorobịa enwekwela ibe ị na-alụwo tupu agbọbalụ ego ka ite nwa agbọghọbịa enwekwela ibe ị na-alụwo ibe bụ ọgwụ ego kedu ibe bụ ọgwụ ego ifugo onye na-agba mbọ ya bụ onye ka Chukwu nna na-agọzi alụọ na nwerie na ndo ọsọfịa ga-atọ ọka ilue n'obodo oyibo ndị be anyị juru eju ndị be anyị bara ụba na prison yard ụfọdụ ndị nwụrụ anwụ ụfọdụ ka aka ga-egbu wee jụba kedu ibe butele ibe ma ọ bụrụ na oke ọchịchọ o wee bụrụ na anya ukwu ebe anyị na-achụ ego some people ka na-eche bajezie na be dibia balụzie na be dibia agbọsi oke ite fa pala ego ahịhịa ihe okoko ahịhịa ihe okoko ọgwụ ego oke ite nya na-egwu oke ị ga-agbakwala ọgwụ ego na-ada n'enu oke ite nya na-egwu nwa m ị ga-egbukwa onwe ego mmagbu ụfọdụ ndị be anyị na-azụ afọ iwu baje na be dibịa chilafa wana ọkabọbala tule sonya bụ onye agaba n'ụzọ gara aga sonya bụ onye agaba oke ite nọ n'ọlụ obulafịa pụọ n'ụzọ aka mala onye ọgbụ si ebe ahụ jebe nga si ebe ahụ nabida ụfọdụ ndị be anyị na-azụ afọ ike balue na be pastọ sụba abrakadabra sụba sheri mama uri mama subenje Michael subenje Gabriel sonya bụ onye agaba n'ụzọ gara aga sonya bụ onye agaba na ndị nsọ nọ n'ọlụ onye bụ pụọ n'ụzọ aka mala onye ọbụ usiebe ahụ jebe nga usiebe ahụ nabida n'enu ndị oti egbe eje ori baje na be dibịa tilava wana ọkabọbala tule gwọba liva ọgwụ jesube livat gwọba liva ọdeshi ọsiva na oke ite nọ n'ọlụ ọkanyefe ọgwụ na ruo ejechila ụfọdụ ke n'ukwu hapụla egbe pụọ n'ilo ofu ọnụ egbe onye afọ anwụrụ nwambulet onye afọ etido wee bụrụ ka o si jee some people ka na-eche bajezie na be dibia balụzie na be dibia agbọsi oke ite fa pala ego ahịhịa ihe okoko ahịhịa ihe okoko ọgwụ ego oke ite nya na-egwu oke ị ga-agbakwala ọgwụ ego oke ite nya na-egwu oke ị ga-agbakwala ego mmagbu ụmụ agbọbịa n'ime ụlọ na-aba anyị bada ejerozi akwụkwọ ba
ashawo si na ọ bụ runs girls fọdụ si na ọ bụ hookup ewe weli fa na-elekwa ọgwụ ifugo kenu si adịghị o ọ bụrụ ka nwa si na ụfọdụ ụmụ okolobịa ndị a na-agba oke ite abụzi onye na-agba mbọ ọ dịka ọ na-akpali amụ abụzi onye na-agba abọghị ọ dịka ọ na-egwuli egwu abụzi onye na-amụ ọlụ aka ọ dịka ọ na-akpali amụ abụzi onye na-agba mbọ lejiti ọ dịka ọ na-egwuli egwu na skamo onye ahụ bụ ka agba eliego eligogo adenyekwoche Prime Minister upon this one Emakwa some people can eche wajezie na be dibia waluzie na be dibia agbosi Oke-Ite fa akpala ego ayiye okoko ọgwụ ego Oke-Ite nya na-egwu nwoke ị ga-agbakwala ọgwụ ego na-ada n'elu Oke-Ite nya na-egwu nwa m ị ga-egbukwa onwe Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.